na inwe company ebe ị na-alụ ọlụ. So enyi gị nwaanyị wee bịakwute gị wee yọọ gị sị biko ka ị welu die n'ọlụ. Ị wee kwelu wee welu die n'ọlụ. Gị na die na-alụ ọlụ, ị na-enyelu die aka, na-enyelu die aka. Ịghọtara na maka na die luzuru ọlụ ya wee bịa yọọ gị, ị wee decide to help them. Ị wee mesie wee malụ that na enyi gị nwaanyị afọ na ya na di nke gị nwa na-akwụ n'azụ gị. Ị na-enyekwelu di aka o. Die na-alụkwa ọlụ n'ọfịs gị. In fact, die bụ assistant manager n'ọfịs gị. Ị wee malụ. Ị ga-achụ die n'ọlụ ka ị wee taa anya afụfụ. Ka ị ga-ahapụ die na ọ dị innocent, o nwere ife nwoke mmadụ ma di ya amarọkwa o. Ị wee na-ajụzi ma ọ gị gwa die ife nwunye ya mere ka ị wee jee maka ya chụọ ya n'ọlụ. Ka ị ga-ahapụ nwoke mmadụ amụrọ ife na-emenụ, ka ị ga-agwa ya na nwunye na-eke ịkpa. Ka ị ga-esi wee handle destin na ka ị ga-agbaghalụ the man like kedu ife ị ga-eme? Ike gwụrụ n'ụwa anọ. Akwa ifọlọ mgbe ọbụla ị na-eghebe ụkwụ gị n'ihe a ị mara bọsị ị ga-ekonukote nke mara ka ị ga-esi wee si na ya wee pụọ. Especially ị na-akwụgharị with ndị dogo na-arụ, ndị nọ close to you, ndị bụ your friend. Those people ị ga-etiku ma ọ bụrụ na ị nwee nsogbu, ọ dị very bad. Maka na one day okonye mara etu ngụ si ekonye azụ hook okonye mara apụta nwere ya. Ike gwụrụ m. Ndị be anyị, ị ga-achụ dị man ka ịma nchụ dị man. Daalụ dọ ka ọ dị n'ụbọchị ọzọ.